Eze-Ana ugochitubelu. Nwoke ọma na oraifite, ị ga-adị. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị, ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana, Eze-Ana ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana ugochitubelu, onye ọma gị ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi, ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana ugochitubelu, onye ọma gị ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, ugochitubelu ga-adị, ugochitubelu tempụl ọ ya adị. Maka na eziokwu akwa chacha, ndị ụka edighị anyị from the back, ndị oche enyi anyị from the back. Fọdụsị kara aka ghọrọ ụmụ Igbo, si anyị rapụ nke anyị na nke feka mma. Buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ, webekwa chọọchị fa, okwulu ụka abịa. Ụmụ ọdịnala Igbo, anyị abịakwanụ n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile agba, nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite na-anọ n'isi ya n'ụbọchị taa. Maka ndị ọ bụ tata bụ izizi ha na-afụ m na soshal midia maọbụ na Eziokwu TV, kpọọ m Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa gide rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry, rụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa, n'oge awa nke isiokwu anyị ji wee bịa, what you should know as a code word or a minister. Yes. Ọnya bụ isiokwu anyị. Mana bifo anyị gaba n'iru na nkụzi anyị ji wee bịa n'ụbọchị taa, ọkwa dị mkpa echefuna na aja anyị na-achụ kwa ọnwa ọbụla nke ọnwa Maachị a ka na-aga n'iru. Ị ga nwere ike isonyere anyị maka na aja a na-achụ for the whole month. Anyị kwuru na distance is not a barrier na aja anyị na-achụ maọbụ n'afọ anyị na-agba. Ị nwere ike isonyere anyị n'ebe ọbụla ị nọ na nsọtụ ụwa dum. Iche isonyere anyị, ifọwọdụ ya 3 prayer request. Anyị ga-edebe n'ọta na-achụ aja, na-aga ọfọ, na-ekwupi okwu n'isi gị ụbọchị ọbụla ganye n'ọnwa ahụ. N'isi ụtụtụ a, before mbịawa program, ejegoro m na temple jee chụọ aja, gaa ọfọ, kwupi okwu n'isi ndị niile sonyere na aja ya na isi ndị friends of the temple and children of the temple. Ihe anyị na-eme bụ awụ na anyị achụ aja na-ekwupi okwu n'isi gị. Ụbọchị nchịkọta ya, anyị ga-eje na mmiri jee chụọrọ ndị mmiri aja, gbagọta na temple chụọ aja to entities of powers. Jeje n'ebe nchụaja Ogbuefi emesara gị. I can tell you, ike dị na aja a na-achụ gị. Anyị anaghị show testimony ma ọ bụ ihe ọrụ na social media. You know why? Ọ dịrọ necessary. Ọ bụrụ ihe anyị maka ebe. Mana I can tell you, ike dị na aja a na-achụ gị. Anyị malitere ịchụ aja ihe karịrị 2 years now.
O nwere ndị na-esonye n'anyị na-aja since anyị bidoro till date. Yes. In fact, as we speak, nwere ndị kwụgoro ụgwọ 2024 as a whole. Ha dị sure na ha emezuru even a single month. Then, ọ bụrụkwa niile esonyela anyị, so ọ bụrụ na ị chọrọ isonyere ya bụ aja, ihe ị ga-eme ewe chat ya m na WhatsApp. Forward o meseji gị na 0813 8243 871. I repeat, 0813 8243 871. Ma ọ bụkwa na 0805 7837 672. I repeat, 0805 7837 672. Onwe program ị na-esonye anyị n'Eziokwu TV. Ọ bụrụ na nkụzi ihe na-anụ na like ya chọrọ ịnụ ya ọzọ ma ọ bụ isi anya mmadụ, bịa na my YouTube channel Ogbuefi Eze-Ana ugochitubelu oraifite. Nke ọzọ, ọ bụrụkwazie na ị chọrọ isonyere anyị na-esonyere anyị n'Eziokwu TV, onwe Nollywood movie ọbụla ịwọchị na channel ị chọrọ ịwọchị ọzọ, jee na Ugochitubelu Movie Productions na YouTube ịwọchị ya, ma ọ bụ jee na Eziokwu Great Movies na YouTube ịwọchị ya. Ọ bụrụ na Igbo movie, jee na Eziokwu TV Nollywood Movies na YouTube ịwọchị ya. Ka ị na-awọchị anyị na-emetụ aka na share button, na-agwa ndị mmadụ gbasara our administration, ka ị na-eme nke a, ka Chukwu Okike pụrụ ime ihe niile gọzie gị ma gọzipụta gị. Anyị gabazie n'ihu na nkụzi anyị ji bịa. Dịka anyị si wee gwa egwu na nkụzi anyị bụ today's topic is what you should know as a called one or a minister. Nke mbụgolo bụ na anyị kwuru si na a called one remains a called one. Onye akpọrọ ọrụ bụ onye akpọrọ ọrụ. Onye akpọrọ ọrụ as a called one remains onye akpọrọ ọrụ, whether ma ị na-arụ ya n'ụka ma ọ bụ na ị na-arụ n'usoro ọdịnala. Mana one thing is common, na onye akpọrọ ọrụ, ihe ọ pụtara bụ na onye ahụ a great star to lead, to be a solution provider. So onye ọbụla bịara encounter with the person, whether ma ọ bụ nwoke ma ọ bụ nwanyị, onye a bụ a shining light among his or her people. So onye ọbụla akpọrọ ọrụ nwere special calling. Now, o nwere ụzọ ị ga-esi wee identify their area of specialization. Their area of specialization. O nwere ka ị ga-esi wee identify ya. Kedu ka ị ga-esi mee nke a? Mana ị ga-ebu ụzọ presenti onwe gị na ị chọrọ ịza ya bụ oku akpọrọ gị. Maka na onye afọ gwa orube isi afọ ọzọ agwapịa. Maka ụnụ nwa bụ ndị na-abụ na-ezigo gị ozi n'ụdị prọfesi, na-eziri gị ozi n'ụdị afa, n'inwere kọl, ife odu aka gị at the comfort of your home, na-asị na ị chọrọ ịma ụdị oku akpọrọ gị ka ị wee consider ma ị ga-aza ya bụ ọgụnwa na-eme onwe gị. What you should know is that ị ga-present riri onwe gị, do the needful, ka e wee nwee ike zie ya bụ ozi. Dịka ihe ọmụmaatụ, o nwere onye a na-akpọ Samuel, meaning nwa ayọtara Chukwu n'ayịyọ. Eji m n'aka ọtụtụ n'ime ụlọ enwetago story about Samuel, bụ ihe mere n'oge ọmụmụ ya. To cut the whole story short, Samuel nne ya edutere ya n'ụlọ ebe nchụaja ka ọ bụrụ onye nchụaja, maka n'ihi na o kwere Chukwu nkwa na ọ bụrụ na enye nwa ya ga-enyechi ya azụ n'ịlụ ọrụ Chukwu. Her prayer request was granted. Nwa enyekwa anyị akwụkwọ na onye akpọrọ ọrụ. Mgbe o dugalụ ya bụ nwa ya Samuel, the little Samuel, to the high priest a na-akpọ Eli, ka a zụọ ya ọzụzụ a na-azụ ndị nchụaja.
echefuna na little Samuel was presented to the high priest to be trained in the vineyard of the Lord. Ihe ọ pụtara bụ na gị nwa bụ onye a kpọrọ ọrụ even site n'afọ nne gị, you need mentorship. Ị na-edide onye ga-agbaziri gị olu. Ọ bụrụ ọsọ onye nwụrụ anwụ ka a na-emezi olu, a na-emezikwa onye dị ndụ olu. So what you need the mentorship. Anwụ na ngwọ na nkwụ na-abịa na mma awụwa ụkwụ na Samuel at a particular day nwee this calling. Mana ọ mara ihe ọ ga-eme. O wee nụ ka onu daa wee kpọọ ya Samuel, Samuel. Ọ mara onu na-akpọ ya. Yes, maka na onye amara ebe mmiri si bido mabụ ya ma nwa ebe ọ si wee kwụsị. Samuel rushed down to where high priest Eli was and asked Nnamuku, "Did you call me?" Eli said, "No, my son, I did not call you." Samuel went back to his duty post. After a while, Samuel had that same voice again. Samuel, Samuel. Samuel wee rush kwa n'ebe Eli nọ sị ya, Nnamuku kpọrọ m. Ọ sị ya mba na ya kpọrọ gị. Nna ya ukwu Eli as experienced spiritualist. Amalugo na ọmụmụ na-akpọ nwatakịrị. O wee sị Samuel, whenever that particular voice called you again, respond. Kube nwa odibo gị na-ege ntị. Please talk. Message me, your servant, your humble servant is listening. Kedu ihe mmụta dị n'okwu a? Ihe mmụta dị n'okwu a, you need somebody ga-ementor gị. You need somebody ga-agbaziri gị olu, ga-agwa gị ihe ị kwesịrị ikwu na ihe ị kwesịrị ime ka ụmụ mmụọ wee marụ na ịdịgo ready to answer your call. Ka ị maa na ụmụ mmụọ ma na ịdịgo prepared to listen and to put it into practice. So some of you na-ege m ntị, ị na-receive call, mmụọ na-akpọ oku, akpọgo gị direct voice, ma ọ bụ na ezigo gị ya n'ozi, whether ma eziri ya n'ozi as prophecy, whether ma agbara ya n'afa. Ihe dị mkpa bụ na ndị nwetago the information. Whether ma mmụọ abịakwutere gị direct gwa gị na ị nwere ọgbụgbọ. The important question bụ kedu ihe email ka ị nweta anya bụ ozi. Mgbe na-akọwa na ị nwetagoro ya bụ ozi a, ị nidiri onye ga-ameziri gị onu, onye ga-agbaziri onu, ị nidiri mentorship. Ọnya ma bụ the problem ndị mmadụ na-enweta. O nwere ofu nwaanyị gwara m sị na ya nọ Lagos. Na-ezighị ozi na ya nwere call. Na ya adịgokwanụ nkwadobe ịza ya bụ call. Kedu ihe o mere? Isi ya kedu ihe email ka ị dịgoro nkwadobe. Ọ sị na ya ejegoro chuo mmiri, na ya ejegoro ọrụ mmiri, na ya ejegoro gota ndị mmiri ya, na ya akpọtụgochi ya, na ya emeghị agwụ, na ya ebidokwana ọrụ, mana ọrụ o bidoro ebido adara aga. Wee jụọ ya, who does that? Who told you na ọ bụghị ara na ịlụ agwụ bidoro dibịa? Ka onye gwara gị nọọ ije ha na gota ndị mmiri gị ọrụ ebido. Nke bụ eziokwu na ọtụtụ n'ime unu na-eme, mana ọ bikos na ịmarọ ka esi eme. O nwere ọtụtụ n'ime unu, yes, gụwa na-ene m anya, ibego gịnị agwara unu nwere ọkpụkpọ oku, ị chọrọ ịnụ na chọọchị. In fact, iso na one of the prayer warrior na chọọchị ị na-eje bifo akpọnitego gị, gwa gị na ị nwere ọkpụkpọ oku, gwa gị from that day gaa nọzina na as a floor member gị na-agbagota n'ebe ndị Caritas ma ọ bụ ebe ndị prayer warrior na-anọ.
ị na-emekwa nke a ịgbago odibo na that ministry for years, donkey years, and the pastor enwere ebe o si wee gwa gị ihe a na-eme ihe ọma ọ na-abịa ministry every time enwere ebere asị ndị ministers pụta mana i remain stagnant since that time till now. Ma ọ bụ na gị nwere onwe gị aga na step further chọta hall ma ọ bụ chọta whatever place ọbụla ị chọrọ ịda anọdụ were eme ya old ministration n'ọdị church, mana nwanne n'ime ihe ndị a no progress. My brother, my sister, kedu ka ị ga-esi nwee progress ebe ime bụ ọdịnihu? Those things email will play mbụ mana ọ bụrụ ya bụ the core laying of the foundation. Your foundation must be properly laid. A ga-ebuild gị altar. You must have altar, strong altar that speaks for you. Eze calling gị be beyond inwe ihe chụta hall, buru your Bible, rent your oche ma put some chairs, put banner, na-agwazi ndị mmadụ niile enwe administration ebe is beyond that. Ọ bụrụ na ị chọrọ ịlụ n'ọdịnala n'ije na mmiri arụchala ọrụ mmiri gota ndị mmiri gị na galọn na be gị, ma ọ bụ na eji alụ ọrụ gị ahụ, ma ọ bụ na ịkpọtụ uchi gị, is not enough. Ibido ihe ndị a, no matter how publicity ị nyere onwe gị, it's just a matter of time. People will rush come, amara ka isi kwado, people will rush go, and their place of work will remain empty. It's because the proper thing was never done. I want to hear you can go along. Show me a known pastor that was never trained by senior pastor, mentor by senior pastor that is very successful. Pentecostal church as the largest in Nigeria. Okay, let me use winners. So imagine that there was a time, Adeboye was following Benson Dahusa. What idea? Inwero idea na Benson Dahusa nwere mgbe o mentọlụ Adeboye. What idea? The story Oyedepo of winners. What idea? Ihe na-achịkwa achọrọ m use that one as an example. Those days the organizing crusade. Ịmarụ na onye abụ nna ya ukwu. To cut the whole story short, ọ ga-enwerịrị onye ga-akwụtolu gị, whether the person on a public domain or not. A ga-enwerịrị strong altar that is speaking for you. That they want to call. Na-ezighị ozi ebe ọbụla ijere, a na-ezighị ozi kọlụ gị ijewe ministry. The ihe pastor gị nwere ike imere gị na ọ bụrụ na ọ chọrọ ihelpụ gị bụ ịkpọrọ gị isi na-enwe administration, onwe ebe ọ na-alụ ọdụ ezinụlọ kpọrọ gị ihe anọ na ministry 1 year, 2 years, 3 years, 4 years, 5 years, 10 years ebe ị nọ ka ị nọ. Ejụọ ya ọ sị na ọ Chukwu, mana ka ị progress sie bido ya own ego can't. Ọ ya agwaghị ihe niile, o nwere ihe ndị ọ ga-ezobere maka na ime bụ ọdịnihu. The same thing ka ọ bụ dibịa, n'ihi na ụfọdụ mana onwero dibịa eji egbe ọsọ akwụ na abịa ihe ị na-eme wee nụtụ n'aka onye a, nụtụ n'aka onye, nụtụ n'aka onye a, wee formulate ya bụ ihe ị ga-eme ewu. Ị ga na-eme ị na-eme trial and error, ị na-eme guessing, and they believe in me for the fact na ị na-eme that guessing now, ọ ga-enwe some blunder ị ga-commit gasị maka na ị na-eme trial and error. Mana ọ bụrụ na ị dị properly mentor, 2
years, 3 years down the line, you're already up. Man, I'm in a try and error. In my stay 5, 10 years, you cannot have it. Because he may not try and error. Before he I'm going to be person, thinking I have one pass it through process. Go far. You have secret joy and quality. You must have an altar that speaks for you. Check the prophet of the old. They were mentored by a higher personality. Mana problem anyị nwere n'ọgwụgwụ oge a na ọtụtụ ndị mmadụ achọrọzi ịdị humble enough to be mentor so that ka enwee ike kụziere gị ihe niile. O nwere some certain things a na-akụziri gị, ndị na-akụzi na-esho ihu ọrụ na social media na-eme that thing just to get views, to get followers. And na temple anyị anaghị esho ihu ọrụ. When make it show you go on social media, and we limit of whatever anybody can teach you. Whatever the person is teaching you, showing you on social media, the primary purpose of that person is to value view. Yes, there was some secrets, there was some certain deep knowledge on my social media. And they made those things that we remember the results. Abịa na social media na-akụziri gị ka eji eke ndị amoosu. Those things o wetasị ọ na-akụziri gị. Ọ gwọrọzi ị na-enwere mmụọ eji eme uvu ọrụ ka ọ wee gaa. Mana nke a story for another day. Ihe m na-achịkọwalụ gị bụ na ọ bụrụ na agwago gị na ị nwere ọgbụgbọ oku, you must do the needful. The needful ị ga-eme bụ na 1, ọ depend na etu isi wee chọ ije ya bụ ozi. Mana nke mbụgoro unu ị ga-achọpụtagolu through your mentorship training. Onye bụ nna gị ukwu ga-achọpụta ebe ị nwere passion, ebe ị nwere passion for, ebe ị nwere passion for. Ihe ọ na-abụ ị na-eme, you are doing it as a fun. Ihe ị na-eme na-enwe aṅụrị. Ebe a ka ya call a light. Ị nwere ike ọ bụrụ na akpọrọ gị dịka onye mgbasa ozi ọdịnala. You will be equipped in teaching. O nwere ike akpọ gị dịka onye nnukwu onye nchụaja. Ị na-achụ aja ọ na-akara gị. O nwere ike akpọ gị dịka onye dibịa mgbọrọgwụ na mkpa ahịhịa. Mana ị ga-achọpụtarịrị ebe anwa ya vision and ya passion dị. Those things ọ na-abụ ị na-eme, you derive joy doing them. That is your calling. Ọ bụrụ na iwe onye nwere passion for ịkpa ahịhịa mgbọrọgwụ na ahịhịa dị iche iche, then ọ bụrụ na iwe onye nwere passion for those things, ebe a ka ya calling dị. And ị na-eme, you derive joy. You derive joy whenever you give somebody, maybe somebody bịara be gị na ọsa na-edi stop ya seriously, then you water 1 or 2 leaves ma ọ bụ nke ị họrọ ahụ nye ọṅụṅụ ya, ọ nwetaba onwe ya. What kind of joy ọ na-enye gị, ma ọ bụ na na-abịa na nlọ na-egosi gị ya, ibido put into practice, na-esi na-enye ndị mmadụ ma ọ bụ n'ahụ ya na-enye ndị mmadụ. And whenever the person feel satisfied after taking that your medication, you feel fear within you. That is your calling. But you need it. Mother, your mentor, you need that observe. Mother, those about where your strength lies. What do you have on that? This particular thing, I'm already with your hobby. Ọ nwere ndị bụ dia calling bụ si ịgba afa. Ọ gbachala gị afa, ọ kaara gị aja, jiri aka gị ga-eme. Nwee ndị na-agba afa na-achụ aja. Onye ọbụla nwere nke ya. O nwere ndị nwere passion for itreat ụmụaka.
ihe gbasara amafọ maọbụ inye ọgwụ ụmụaka, jadi jaundice, convulsion, ebe ndị a bụ nwere passion. So ebe ndị anyị nwere passion wụ ya. However, ị nidiri ya mentor gị ga-akụziri gị general experience ị nidiri ịma as dibịa. Then a ga-enwezi ya area of specialization, mana ị ga-enwerịrị the broad knowledge of ihe tụrụ anya n'aka gị as a spiritualist. Then nwezie ya area of specialization. Ihe ndị a kwesịrị ịma. So ị ga-abụrụ ihe nwere the area of specialization, yes, mana ị ga-enwe broad knowledge n'ịbụ dibịa. Example, n'ịbụ dibịa ị kwesịrị ịma ka esi efidi chi. Those basic ones ị kwesịrị ịma ya. However, nwezie ebe specialized. Nwere ike ọ bụrụ na specialized, nwere dibịa mma ebe o specialized bụ dịkwa na agbụrụ ha bụ inye ọgwụ ndị na-achọ nwa. Specialized on ihe ọzọ. However, o nwere basic knowledge. The way o ji abụ na ị chọrọ ije go medicine, enye gị blood teaching as a physician, maybe ya year 1, year 2, year 3, before ị gazie n'ebe ebe na-agbụgotazie na level, ị gazie ya their area of specialization, maybe based on the results na exams enere gị for year 1 to year 3. Amadugo ya ebe ya strength lies. Ọ bụrụ na ị ga-abụ a gynecologist, you focus all your attention towards that area of as a psychologist. Ọ bụrụ na ị ga-abụ urologist, you focus all your attention towards ịlụ ifu maka ụmụ nwoke. Etu a ka o si wee dị. So etu a ka ọ dị na dibịa. Stop staying in the comfort of your home. Nwebụrụ ọhịa ọbụla ị na-eme, nwebụrụ any attempt ime, ịgba ya aka n'ukwu na-ajụ dibịa kere ebe wu ya area of specialization. Ịgbabụrụ na ụmụ mmụọ n'ikwetago, imebụrụ na any first attempt gosiri ụmụ mmụọ n'ikwetago ịza this call. Even if you know ị chọrọ ịrụ n'usoro ụka, which m nwara onwe m adịrị against. Yes, adịrọ m against maka na enwere ike okwu ọnụ. The only thing dị na ya bụ na ike okwu ọnụ, like mụ anyị na-enwe ministration on Thursdays. That administration bụ ụbọchị anyị ga-eyuzu ike okwu ọnụ. So ụbọchị anyị ga-eyuzu ike okwu ọnụ, were ike okwu ọnụ na aha Chukwu Okike pụrụ ime ihe kwubi okwu n'isi ndị mmadụ. Ndị mmadụ nwere ike ịgbata mmiri kwubi okwu ya. Ndị mmadụ nwere ike ịchịta aja kwubi okwu ya. Ọ ike okwu ọnụ. Eziokwu na o nwere problem ndị mmadụ ga-enwe, ịma na ga-achụrịrị aja. That is the solution. Mana enwere some solution bụ sọ ike okwu ọnụ. So ọ bụrụ na gị nwere onwe decide ịda alụ chịsụ ide ekwubi okwu na aha Chukwu Okike n'isi ndị mmadụ nọ ebe ị chọrọ specialize ma ọ bụ n'ebe ọgwụ okwu gị kwụsịrị, it's okay. So adịrọ m against mmadụ ịlụ n'usoro ọbụla because ofu Chukwu ka a na-echere ozi and ike niile si n'aka ya bụ Chukwu aka. Mana na ị ga-emerịrị the needful. Ọ bụrụ na agbụrụ gị then try ya align yourself with the forces so gị. O nwere ike forces so gị si n'ikwu nne gị, o nwere ike osi n'ikwu nna gị. Align yourself with them. Gị na ha dị n'udo, gị na ha dịzie na mma, then ha ya agaghịzi gị etu ha chọrọ ka isi wee gaa n'ije ozi gị. Mana mgbe a kpọrọ gị oku imere udo with ụmụ mmụọ si be nne ma ọ mmụọ si be nna, ije bido ọrụ, ị na-arụ ọrụ a ya agaziri gị nke ọma. Yes, ị na-arụ ụlọ ọhịa ma ọrụ ma agaziri gị nke ọma. O nwere ike ibido ya izu ọkata obere oge ịnụpịa maka na ị need forces. Ị need align yourself to forces ebe ike gị si adị ha. Ị need inwe altar that speaks for you. Ama m ọtụtụ n'ime ụlọ ndị na-anụ olu m ibido gị ọrụ gị calling gị, whether ma ị na-arụ n'usoro ụka ma ị na-arụ n'usoro ọdịnala, ọ gatụ obere kwụsị ịga
anakịta ị na-akụ ihe kpatara ya bụ na ile ọrụ foundation bụ ma imere ihe ị kwesịrị ime ka ị wee guzosie ike. Ị ga-emerịrị ihe ndị a, chukwu agwụ gị, mee ihe niile ị kwesịrị ime, wee yozie ha. Biko na ị chọrọ ịrụ n'usoro dị etu a, if they approve it for you, so be it. Ị na-arịọ ọ na-aga, ịnọkwa ị ka chukwu aha ọ ma anakwa gị arụ n'usoro izi alụ, maka na anwụ chọọ ịgbanụ, ọ na-agba oje tụrụ akwụ ya wee gba. All that ya forces, ọ ha nwa wee bụ ike gị, ha nwa ya backers. So you need ịda consult ha from time to time, chukwu aha si ha deme, maka na ekene karịa ekene ọ bụrụ deme. So gịnị ka m na-ekwu maka ya? Ị ga-adịrịrị remain connection with them, because apart from them you can do nothing. All ya root. So mana ọtụtụ n'ime unu na-eje ebido nya bụ ọrụ wute ata akarịghị ya root along, akarịghị mmụọ kpọrọ ọrụ along. Enwere altar that is backing you. Ịmụrụ na enwere competition ụwa ị na-arụ n'usoro church. Ịmụrụ na onwere ndị ọzọ, other competitors, ndị a na-abịa na ministry gị nwere ebe ha na-abịa. Do you think na the previous ministry ha na-ejebu gị efe odu aka? So enwere competition. So ọ bụrụ na ekwudoro ọfụma, a ga-anara ụlọ alahụ kpọkọrọ ya members. Ọgụga ndị na-arụ n'usoro ọdịnala, ọ bụrụ na ekwudosiri ike, ịmụrụ na ndị amoosu n'ọha ka a na-aya. Ọ bụrụ ghara na idibitiro ike ndị amoosu, ka ndị never be successful, whether ma ị na-arụ n'ụka ma ị na-arụ n'usoro ọdịnala. Ndị amoosu, o nwere kesi ga-abịatụ ya chapụ ma ọ bụ n'ụlọ ụka gị. Ọ bụrụ na esi n'aka gị wee zụọ onye dị etu a, the testimony ga-adị loud. The testimony ga-ewetara gị ọtụtụ goodies. Onye a nwere ike inye goodies, ma ọ bụ onye ọ ga-agwa maka gị ihe ime esi n'aka gị ewetara gị chịrị mma. Mana ndị amoosu ga-eje mebie ya bụ ọrụ, ka ọrụ a ghara ịga, ka ị ghara iri utoro ya bụ ihe anwa merenụ. So ọ bụrụ na ị meribere ike ndị amoosu, ma na ebidobara, yes, ọnya kpatara na ị ga-enwe mmụọ na-achụ ndị amoosu ga-akwụdoro gị, ka ọ ga-abụ ị na-arụ ọrụ na-aga. Na temple anyị nwere nnukwu deity n'afọ maka ịchụ ndị amoosu. All those negative vibrations, all the manipulations, because everybody will not like you. All that deity ga na-afụ na ọrụ ị na-alụ ga na-aga. Onye ga na-afụ na ministry ga na-aga, na ndị mmadụ na-ekwuru ndị mmadụ akwatụrụ ministry. Ka m gwa one thing, esina na because ya na nwere onye imejọ, n'ihi na ị na-agara onwe gị, you didn't hurt anybody, therefore nobody will hurt you. Who does that? Who told you? As long as you are living in this world of gross material, everybody will not like you. Remember the story I got in the Bible. That's the Greek story. Now Pilate, naturally, Jesus. Or where you have to talk, I have between Barnabas, the man, the kidnapper, and Jesus. How was here? I have to be only man. See, boys. Eze-Ana bụkwa onye ha na-ekwu na Baịbụl na ọ na-aga na-eme mma. Nwere ebe ọ bụ na edere ihe na o mejọrọ ha. Yes, they said that they should kill him. Pharaoh should kill him and set free their brother who happens to be a bedman, onye ori, a chief. Nwere ihe ghọtara ya. Ihe ya aghọtara ihe a bụ na no matter how good you are to people, everybody must not like you. So esikwa na nwere onye imejọ dị afọ, na nwere onye ga-ata gị amoosu, who told you? Everyone must not like you. So for that, you get yourself prepared, because of negative vibration garbage is I got to. Whether I don't know coming and lose or not, I got about the war. So therefore, here really an altar, a strong altar that will back you. So that God and Aronaga and matching about the gospel truth. Your pastor might not tell you this. Your leader might not tell you this. He remains also only as his servant. But he not equal for that your altar to stand. That's your altar
must have a stronger altar that is backing that your altar, so that your altar will withstand the test of time. Eji m n'aka na nkụzi a nkụzi akwụwalugo ugwu abụ onye nwere kọl ihe ị kwesịrị ime. Yes, ịsịkwa na you need your mentorship. You need mentorship. Ụmụtasịa that after the mentorship, then ịkpọzie agwụ gị na mmụọ niile gị na ha so ha adịziere gị those things iji wee dị unique n'ụdị gị. Ọ ihe ndị a ka ọ ga-abịa adịzie na nghọta ahụ maọbụ ihe ahụ ị mụtara iburu changes. Once you are professional in what you are doing, you can never go wrong. Yes. Example. I want to a great mechanic. If it's those great mechanics you are seeing on the road, they are gifted. And can also. Man, they can never be professional where they are today if they have refused to go for apprenticeship, for mentorship in that mechanic. So today you can be mentored, and at the end of the day you will be better than your master. But you need that basic knowledge of how things work first. Then they add their own output that can make you superior or better than your master. So this is now you need your mentorship. Instead, you need to matter. Onye ahụ agwaghị the hotel because you did not use the window abata, did not follow the right channel. Onye ahụ wee ike balance everything because of that mentorship. Serving ahụ serve ya onwe ike wee gwa gị the cocoa, the truth. Ka nkwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbara gị afa miri emi, send the message na WhatsApp 0813-8243-871. I repeat 0813-8243-871, mob 0805-7837-672. I repeat 0805-7837-672. Ọ bụrụ na ị na-esonyere anyị na WhatsApp maọbụ n'eziokwu TV na anya na screen gị ga-afụ nọmba ndị a mkpọrọ kịta. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ekwuo m okwu ngọzi n'isi ndị niile sonyere anyị n'oge awa nke eziokwu, ndị nọ n'oru na ndị nọ n'Igbo, ebe ọ bụla ị nọ na-eshi ya meseji a, ka Chukwu Okike pụrụ ime ihe na-egozie gị. Ekwukwazie m okwu n'isi ndị Friends of the Temple and Children of the Temple. A sị na ọmaka ga-emere ụlọ, a sị na akakaka ya amụ na jiji ya amụ ụlọ. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, a sị m onye chechara ihe ọjọọ ya eme na onye abụ onwe onye isi ụnụ na-awa aja ya were nke chụọ. Onye fụrụ ụnụ lụta nwa ya nwụrụ anwụ sị ka ihe mere nwa ya nwụrụ anwụ mee ụnụ, a sị m na nwa onye ahụ ọzọ ya nwụkwa. A sị m na ụbọchị ihe na-aga okporo ụzọ na ụkwụ anyị apụ na ama, ọ bụgoro na ama na unu ga-ejecha nata maka na ọkọ na-akpacha n'aja ọfịa ma na-abụ onye nwe ya. A sị m na unu ga-ejere obodo na unu ga-agara obodo na unu ama nwụchu na unu ama efuchu. A sị m ihe unu ga-eri ya bịa, ihe eri unu abịakwana. A sị m osisi fụrụ unu na-atụ ufere ya mapụ ya ọnụ. A sị m onye si na akwụ na amacha na mpama ya aba na nke a sị m egbebelu ugobelu tesi ibi ebe na ya gosi ebe ọ ya ebe. Ọ bụrụ na o gosiri ebe ọ ya ebe, a sị m kwa ya n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. A sị m onye ọbụla sị ka o jeru na aja ije na o jebe na ọ ya ejeru osi ọnwụ na ọ ya ejeru ya nwụọ n'ụzọ ọ ya nkwu nwoke a na-eri ihe onye mmụọ anya. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa ya gazie. Ma ọ dịkwa na echi niile n'oge awa nke eziokwu, ekwuru m sị na ọ bụrụ na ọnwa egburu ọjọọ eji wee chụọ aja, emechaa na ọ ya ekwu ndị ome udo dịrị ọnụ.